kedu ihe kpatara anyị nwa bụ Afrịka ji eme gịnị ahapụ be anyị eje obodo oyibo? Ị na-echekwudowe na ụmụ ụhụ niile nke ịmụta n'obodo oyibo ga-emecha n'ikpeazụ laghachi ebe isi wee pụta? O nwere onye na-ahapụ ebe a na-echi ọzọ jewe ebe a na-alụ agwụ? Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ndị Igbo be anyị kwuru okwu ma tụọ ya dịka inu si na ọkụkọ na-akpa nri anya ufie akọnọ ya. Okwu a na ozi a na-ezi bụ maka ụmụ nwanne anyị niile ndị nọ obodo oyibo, ndị nọ overseas. Ka m gwa unu eziokwu, ịbịa n'ọnụ ọgụgụ ndị na-eme migrant, iji eso nkwenye na ọ bụ Afrịka kacha n'ọnụ ọgụgụ. Kedu ihe kpatara anyị nwa bụ Afrịka ji eme gịnị ahapụ be anyị eje obodo oyibo? Ana m akpọ ya is a new modern slaving. Maka na okwu ọbụla a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa. Obodo oyibo mara mma, obodo oyibo asọka. Ọ na obodo oyibo ka ị ga-aga inwe ike ịrụ ọrụ, nweta ego ma dozie be gị. Maka na ndị ndu agha fere ka ha nekọta ya anya, ahapụziene ike nyụrụ ahụrụ kebe isi mkpọ. Mana cheta echeta na ọkụkọ ọbụla chi nwa adịghị ehi n'elu. Okwu m chọrọ ịgwa gị bụ na obodo oyibo adịrọ mma ndị be anyị ibi. Maka na anyị nwa bụ ndị Igbo nwere ebe anyị si. Ọtụtụ ụmụnne anyị ejego obodo oyibo. Ụfọdụ nọ n'ife mgbu, ụfọdụ nọ n'ihe isi ike, ụfọdụ nọ n'ife arịrị, ụfọdụ nọ n'ife anya mmiri. Ụfọdụ anọkwa n'obodo oyibo ọtụtụ afọ kwuru afọ, mana ha enweghị ike inyenwu akaụntụ ka ha si wee bido. Ikwasị gị na onye njenje na-aka onye isi awọ amụta ife. Ekwere m nnọọfụ, mana ikekwe ndị niile na-arụ ọrụ n'obodo oyibo, ụfọdụ arụchago ụlọ, mepụta ihe a na-afụ anya n'obodo fe. Mana ajụjụ m chọrọ ịjụ gị, kedu onye ga-eri ekpe gị ma achọọ gị ma afụrụ gị? Ekwuwe okwu siri ike n'obodo, achọghị okenye isi kara aka. Ka m gwa gị eziokwu, ị na-echekwudowe na ụmụ ụhụ niile nke ịmụta n'obodo oyibo ga-emecha n'ikpeazụ laghachi ebe isi wee pụta? O nwere onye na-ahapụ ebe a na-echi ọzọ jewe ebe a na-alụ agwụ? N'olu ihe kwesịrị gị dịka nwoke, dịka nwaanyị, bụ ichi ụmụ gị iru ebe isi wee gaba njem a. Kọwara ụmụ gị omenala, ọdịnala ndị be unu, sụarụ ha asụsụ Igbo, gwafa na ha si n'ala Igbo wee bịaba ije. Ọ gara ịkasị mma nke ukwuu ka ibido n'oge na-akpọnatasị ụmụ gị, ka iru ha were dị n'ebe isi. Maka na aghara ndụ kpaa akụ, onye ire erie. Maka na ọ bụrụ na ụmụ gị etocha n'obodo oyibo gaa akwụkwọ ebe ahụ, echerikwarị na a ga-emecha n'ikpeazụ ghara chi ha ebe nna ha si. Ọ kachasị ewute nna, maka na atụrụ ji ebin mgbe aka nwa. Ọ bụrụ na ị mụtara ụmụ n'obodo oyibo, ichekwudo n'ikpete maazụ na ha ga-esoro gị na chi ha ala Igbo anyị. Ị na-ewe esi onwe ha time. Kwụọ mmiri a oge ọ dị n'obe ọkpa, were onye bụ efife wee chọwa ewu ojii. Maka na atụala ọmalụ amalụ, mana atụala ofegene ọsọba isi n'ọfịa. Anyị nwa bụ ndị Igbo nwere ebe anyị si wee gawa ife.
ọ ya aka mma ka ama be nna gị aghara echi, ka ụmụnne gị aghara iri ekpe gị, ka ị nwee ike ịza afa nna n'obodo gị. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Asị m gị nnọọ na isonyere m. Kaba arụ tụsa ozi a ka ụmụnne anyị sonye ma mụta ife ga-enyere ndụ ha aka. Aka mbụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri, tinyere m ebumnobi gị n'ihe ozi a. Ndị be anyị, ndewonu.